Ọrụ na-aga n'ihu ugbu a n'ike n'ike n'ụzọ dị kilomita 2.17 bụ Niger Street Onitsha. Onye ji ọrụ ahụ n'aka bụ onye nlekọta anya ọrụ Tech Engineering Limited bụ ụlọ ọrụ ji ya bụ ọrụ Engineer Zhao kwuru nke a mgbe ọ na-agwa onye nta akụkọ ABS na-afụ maka ọrụ Ngozi Obileri okwu dịka o jere nyocha ka ọrụ ahụ si aga n'ụlọ akụkọ maka nke a n'uju. Oge ndị nta akụkọ ABS rutere Niger Street n'Onitsha, anyị chọpụtara na ebidola iwu ihe bekee kpọrọ stone base na ya bụ ụzọ. Anyị chọpụtakwaziri na ịrụ ọwa mmiri nke ga na-ebu mmiri niile si na fegepụta banye n'ime River Niger na-abịazi na njedebe, ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu. Ka onye project engineer ji ya bụ ọrụ bụ Maazị Ziao Yuan kọwara na ha arụchala stone base na ihe karịrị 100 mita 8 na ya bụ ụzọ, ma kọwakwa na ha emeela nke a kpọrọ sand and cement stabilization, kwupụta na ọrụ stone base ahụ bụ nke ha ga-emechapụ n'izu ụka abụọ na-abịanụ. Ọ kọwakwara na ịrụzi ọwa mmiri ahụ nke banyere n'ime Niger fọdụrụ naanị 100 mita 9.5, nke ọ kọwara na ha ga-emechapụ ya n'oge na-adịghị anya ma bidozie iwu asphalt na ya bụ ụzọ n'ọnwa a, ebe o kwuru hoha na ya bụ ọrụ bụ nke a ga-arụchapụ tupu ekeresimesi eruo. N'okwu ha na ya bụ ọnọdụ, ka ụfọdụ ndị na-azụ ahịa na ya bụ ahịa bụ Maazị Chibụzọ Mmadụka na Oriakụ Amaka Amaobi kọwara na nke a bụ nke mbụ na mbụ ha na-afụ gọọmenti na-agbata ọsọ okwu ngwa ngwa, ma kọwaa na ahụhụ ha na-ata na ya bụ ụzọ tupu ebido ọrụ na ya jọgburu onwe ya. Kelezie gọvanọ maka ya bụ ọrụ nke mere na ahụhụ ha abịala na njedebe. Ha toziri gọvanọ Soludo maka inyefe ya bụ ọrụ n'aka onye ọrụ ngo bụ Igba, bụ onye ha kọwara na ọ na-alụ ezigbo ọrụ na ya bụ ụzọ. Site na Niger Street nke dị n'Onitsha, abụ m Ngozi Obileri.